ihe a bụ 19 years nna alụ di mana amụtalụ m di m ụmụ nwaanyị na-atọ ịghọtago. Amụtara m nwoke di m wee nọgide wee sị mba na ya ga-anụ nwaanyị ọzọ. Ya wee wela aka nne ya onye ọjọọ, onye wela aka ekpe ya onye ọjọọ si aka ha try kwuo na ya ga-amụta nwa nwoke, at least na ya ka nwee 2 chances ebe ọ bụ ụmụ na-atọ ka a mụrụ. Di eju si gịnị nọọsọ nwaanyị ka ọ na-amụ na ya ekwerọ na ya ga-anụ nwaanyị ọzọ ya na abe nna ya. Ya wee si a na ya ma nna na ọ bụrụ otu ka adụ wee nụbịa na anọbe nne o wee bịa fọpụtasị anya nwa n'afọ chenji onwe ya chenji si enye wee sị anya na ba na o nwere ebe a na-eje. Ọ sị bụ nne di wee wopie kọtụ wee lụọ wee kpebe ya wee sị ndị George na o nwere ife ama this guy o ịghọta kịta nọ na ọ chọrọ ịnụ nwaanyị ọzọ wee sị na ya dọrọzi Roma na ya mụrọzi nke nwa ya like azị ya sị ji onye ife amelie. So George wee jụbịa wee sị kedu ife nwaanyị a mee gị na o nwere ife dị ekwunwu nọ na ya chọrọzi na mgbe ya nụrụ ya na ya mara the meaning of ịfụnanya na ya makwụ the meaning of Roma na ọnya ka ji wee nọ ụdị nwaanyị afọ. George wee sị aso na o nwere ife nwaanyị a melụ gị nọ na ị mara the meaning of love wee jee nụba di na nwunye. Ọ sị yes na ya mara the meaning of love. George wee sị ya na ọ dụrụ enough iji wee chụ nwaanyị iji ebe nna ya napụtasị anya ife niile. So ya wee sị George na ọ bụrụ na ọ chọrọ ịnụ nwaanyị na-abụ na ọ dị free o mana o nwere ebe a na-eje nya nye ụlọ ya na ụmụaka ya ka fabili na o nwere ụlọ na ụlọ jụrụ ebe niile ọkwa ịghọtago ịmagolo na fa nwee many rooms na ebe fabi. George wee jụbịa wee sị ya nne na ọ chọrọ ịnụ nwaanyị ọzọ. Ọ sị ebe afọ ka ọ nọ wee kwuo eziokwu. George wee sị ya na nwaanyị enwere ife ome gị ebe ọ sị na ọ ga-anọ gị hapụ na ya nọ na ụlụgụlụ gị ka ọ bụ ọkwa ịghọtago gị jee nụọ nwaanyị ọzọ as long as na ị ga na-enye ego na ọ ga-eji n'azụ ụmụ ya because na ọ bụgodo na ya gbasaa unu na ị ga na-enyekwa ego na infat na ị ga-enye di more than ife ị ga na-enye kịta ma ọ bụrụ na gị na ya na-abọ bili. Ọ sị George si ya yes na ife a ga-agbakọlụ gị ebe a ga-abụ W2 ife ị ga na-akwụ ya. Demand wee kwela ya bụ die wee jesịa wee bata wee jee n'ọnwa anyị ọzọ ya na nwaanyị bili na one side ya nwa na ụmụaka ya bili na one side. Ọ sị m nwaanyị ọ nụrụ wee bata wee tụọ ime nke izizi mụọ nwa nwaanyị wee tụọ ime nke ịbụọ wee bulie si ka ya na-abe nna ya maka na mami ya nwụrụ ịghọta kịta. So maka na di na like Ibon gị too much ka nwunye nabalụ ijekwa nne ya o wee lụọ that day wee ṅụsịa mmanya na nya nwana ya mana ya nọ na ovule nya wee bakwulie wee lụọ onye na ya na-abọ wee nọsịa maka na ya na-agụbu onwe ya agụ wee pụta. Ọ sị m Chukwu m ebele nya dị ime o mana ịgbagoro na di ṅụrụ mmanya ọ pụta ụtụtụ nye ejegwu ya ife family. Ọ sị ya na ọ sigburu onwe ya na asị o. Nwaanyị wee jesịa wee bata wee mụọ nwa nke afọ obu ọ bụkwalụ nwa nwaanyị again. Nyanwa wee bube afọ ime ka a na-ebu afọ ime na ya tasịala afụfụ maka na di ekwetere na ọnya nwatụbalị anya bụ ime o ịmara ife na-aza na ya tasịala afụfụ. Ha wee je na-agwa ndị mmadụ wee sị ya fagwadie ka onwe ndidi ọ bụ na ya mụọ nwa enene ọ bụ na ọ bụrụ nwa ya chụọ anya ka ya naba. Ndị mmadụ wee bido gwabazi anya okwu ịghọtago. So wee nọzalụ nwayọọ. Ọ sị m nne ya mụrụ nwa ọ bụrụ nwa nwoke o na di edokwa happy mana happiness ezuru ezu maka gịnị na oche na ọ bụrụ nwa ya. Ọ sị m mamala na di still jeme DNA nene ọ bụ na nwa bụ nwa ya. Then before eme DNA n'ụwa ịmagolu nwaanyị nke ịbụọ dukwa ime wee mụọ nwa ọ bụkwalụ nwa nwoke abụ ịghọtago. Ọ sị m ọkwanye ahụ fa wee na-ebi. Ọ sị m anọgidesi nwaanyị nke ịbụọ wee gha wee bidozie kwa mbọsị ya na di na-ese okwu kwa mbọsị ya na di na-ese okwu. Ọ sị m ya nọzalụ ka nwa okporo na ya chọzikwa ije tụ ime ọzọ n'ofu nwa nwoke na wee zugolie maka na ya mụ ife agabiga eke amụrụ ya. Ọ sị m nwaanyị ebidokwa itide ha ife o maka na di ha abụrụzi ụmụaka nke na ọfọ ọkwa ịghọtago na bifo dị abidogodo na-anụ ka ọ na-ada ọ na-akụ ya ọ na-ada ụtụtụ ọ na-edi ịghọtagodo a ọ ntịlịbọsị okwerezi odidi o wekụrụ ya wepụta ilo. Ọ sị m nne na ife nwaanyị nke ịbụọ na-akụ di ha n'odugaduga ọ kwụsị anya mgbe ụfọdụ ọlalụ n'ile ọma mba n'ụlọ maka na di fa bụrụzi ụmụaka ọkwa ịghọtago. Ọ sị m ọkwa na-akụ ya mgbe ụfọdụ ọ na-asị ụmụaka tinye aka. Ọ sị m nne dutoni anọzala onwe na-eme biznes na-agba mbọ and na one of her daughter anụgo dị nute ezigbo di ya taa kịta they take care of her they are happy. The second one ọ na-akwaka ịnụ di.
Osibu dia ga-etigbu nkwenu nwaanyị a. Na ọbụgodu na etigbu nwuru nwaanyị a, na adị ya nwaanyị tili aka na fa ga-akụ ya dugaduga n'ofu nke ife ka fa ga-akụ ya ma emetụsine dife aka again. Mana ife a chọrọ ịma bụ nwoke enunwa after ihe niile o melie kịta ọdụmaka agbali ọgụ. Ọkwa ọbụlụ na nwoke ekwelu kịta nwe ndidi ka amụrụ nwa nwoke kịta nye wekwali descendant mụkwa another one. Ọbụlụ ụmụ na-ese mana ọ jụrụ ajụ nnukwu ya nwaanyị ọzọ ebe ọ na-awa anya. Ọbịa bụrụzi na nwatakịrị ka ọ bụ kịta akụsị anya ọ na-asụsụ ude n'ife a chọrọ ịma bụ nye kwesịrị ịgbalụ this man ọgụ ka onye hapụ ya ka ọ taba afụfụ dị ọlụ nje ya. Na nwaanyị nke Igbo bụ onye ala na nsogbu bụ n'isi dị too much na ya na-ezi eze maka na ya chọrọ nsogbu ọ bụ ịghọtago ife ọbụla ọ si na ọnya na-ahapụrụ ya na ife o ji achaghalị ya nwa obere bikos na ọnya bụ ụzọ wee mụta nwoke ọ bụ ịghọtago. Mana mgbe di ya chọkwa ka ọ lịnata ka ya na ya na-abụtọba na ya jụrụ ajụ na ya sị mba na ịgba mmegbusi enye bikos na ya mụziri nwoke ka ili ata na ya jụrụ ajụ ọ bụ ịghọtago. O wee jekwukwezeli ya na nwaanyị nke wee tọbazianụ kịta ọ kụsị anya ọ nọlụ na-egbu emeli n'ilo na ya mara ife a ga-eme ụmụ ya na-ahị ya na-asị ya ka ya gbalị ọgụ na ya chọrọ ịgbalị ọgụ maka na ya gbalị ọgụ na-anya ekele okwu nwaanyị nke abụọ andị na enwere ike ịgwọ nwa ọgwụ o nwere ike ọgwụbazi ọgwụ chọba ụmụ ya ọ ga-egbu mana ụmụ ya na-ahị ya wee sị ka amalụ nwoke anụnwa kịta o deserve ka ya gbalị ọgụ ka onye hapụ ya sị kụbi ya nọ ifo deserve. Mgbe ị na-alịgo ndị ahụ ịfụlụ n'ụzọ mgbe ị na-arịgo ikenekwenụ ha maka na o nwere ike mgbe ị ga na-alịtụ ịfụkwa ha n'ụzọ because na nwaanyị mụrụ ụmụ na-atọ ị chọrọ inyezu chance ije n'ukwu ya nwaanyị ọzọ ụlọ kịta ị na-eme expect ka ọ gbaala gị ọgụ. Ofe ihe m ga-agwa gị bụ bọsọ ọbụla fa enyerie nni inwe nni nye maka na ife ọkụ gburu ọ Chukwu na-eweta ya n'ezinụlọ bụ ịghọtago. Mana m onwe isi gị jee gbalị ọgụ abụrụ m bọọlụ dị na ngada gị gị na ụmụ go if you feel like if you don't feel like ọ gwụsịkwa nọ ka ọra m n'ọnụ na ọma nsị m n'ọnụ wee pụta. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.